Asalachi gerenu na akwụkwọ akụkọ nke tata bụ Mọnde ahịa Eke abalị 12 nke ọnwa mbụ afọ 2026. Nna na Abraham n'okwu ndọrọndọrọ ọchịchị ọgbaghara na Rivers nakwa Kano dịka Nwike kwankwaso na-alụso ndị gọvanọ ha ọgụ bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. N'otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụrụ akụkọ sịrị ụjọ na-atụ ụmụafọ Naịjirịa n'ihi na ha aghọtaghị kpọmkwem ụkpụrụ ụtụ isi taksụ ọhụrụ ka Mustapha kwuru. Amụma ịchụpụ ya n'oche dịka gọvanọ, ụfọdụ nkịta na-agbakwa n'ụjọ nnụọ n'efu ka Fubara kwuru bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. N'akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị otu onye na-achị nnama na steeti Delta amagbuola nwanne ya nwoke na mma. Ndị obu egbe bandit egbuola mmadụ 6 na steeti Naija nakwa Sokoto bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Vanguard. N'otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị 2027 anyị agaghị ekwe ka kwankwaso jiri pati anyị zọọ ọkwa ọchịchị ọbụla ka otu pati NNPP kwuru. Ọnwụ nwa Chimamanda Adichie bụ Nkanu nwụrụ n'ụlọ ọgwụ mmadụ nkịtị nwe na Lagos. Ọchịchị steeti Lagos enyela iwu ka enyocha ebubo a na-ebo amaghị ọrụ bụ nke butere ọnwụ nwatakịrị a n'ụlọ ọgwụ a bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Punch. N'otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ akụkọ sịrị ndị obu egbe bandit egbuola onye agha nakwa onye Civil Defense na steeti Benue. 2027 ndị gọvanọ APC eforola ntutu taa iwere ala Igbo nyefee Tinubu n'aka na 2027. Rọwanụ nrọ APC governors na South East, rọwanụ nrọ. Hope Uzodinma na Kedafia adị Nwifuru na Peter Mba ezigbo nrọ ka unu na-arọ. There is no way South East ga-eje vote Tinubu, and you people know. But all unu deceive way probably na ego campaign lo. I'm unu na I'm otunu she behave no. Ndị Igbo ituru Tinubu. Nke gịnị kwanu? That's ndị Igbo ituru Tinubu na poverty anyị nọ n'ime. Ndị Igbo ituru Tinubu na agịrịla egbe anyị. Ndị Igbo ituru Tinubu na enweghị nchekwa. Ndị Igbo ituru Tinubu na ọkwa niile Tinubu họrọ. Onweghị onye Igbo nwetara ihe gbara uru. Ọwụ ya ka ndị Igbo ji atụrụ Tinubu na 2027 unu ga-ekwukwe n'okwu ọ ga-abụ unu kwucha unu labụ unu arahụ ụra. Ndị gọvanọ APC enwere n'ala Igbo unu ga-ekwuchakwa okwu unu kwucha ya nnọọ laba aga unu ehi ụra. Ihe niile to you people everything is politics. Ihe na-ewe m iwe bụ unu nọ. You know, to you people everything is politics. Onye gwara unu na ndị Igbo ga-atụrụ Tinubu na 2027? Onye gwudodu? Onye gwara unu? Ọ dịkwa egwu. Ọ dị madịka nke ahụ na-ewu godfatherism nna na Abraham na okwe ndọrọndọrọ ọchịchị godfatherism egbuole Nigeria. Lee ihe na-eme na Rivers. Lekwa ihe na-eme na Kano. Amami na aghọta. Kwankwaso na Yusuf na alụ. Fubara na Wike na alụ. Ya wụ godfatherism. That is why godfatherism aha anaghị work n'Imo State. Onwebeghị ka ọ wọkụrụ ndị ọ ga-akwa na wọkụ. Onwe gọvanọ ga-ewere apụwa were onye nke etinye a na-eme ya n'Imo State. Onye ọ sọrọ ga-ewere nwere ike a na-akụrụ gị aka ịwụ magician, ịwụ wizard, ịwụ this and that. But ebe a ga-anyụ gị kpakwa mgbe ị ga-apụ dịka gọvanọ chọọ itinye onye nke gị ndị Imo echi gị ike tọrọ bịati. A na-emete nke a na iwe onye isi ndị this and that, ndị rigin. Mana ịwụ mpa ndị rigin na ị na-eri gị gwogwo 27/27 a na-akụrụ gị aka ile eko. Ọ da-awọkụ. Ihe nwụ na ọ ga-awụ ọkụ. Ama m na ị na plan ya, but ọ ga-awụ ọkụrụ gị. Nke a ka a ga-agwa gị na ofu onye abụghị nna m ọha. Anyị na-ekiri onwe ha ga-adị very very careful kwanụ. Anyị na-eke a ga-eje eri gị ga-adịkwanụ careful kwanụ. Because this period all revolution bịaje. Ihe m na-agwa gị with this period all revolution bịaje. Ichere otu ọ dịrị na mbụ ka ọ dị taa
ka ọ gadị echi iru ebi otu ọ ga-eche adị nwune ihe ọka ịdị awe ọ dị mma dịka nke ahụ na-ewu unu ahụla na ya kpọmkwem na NNPP na-eti mkpu na ha agaghị ewere tiketi ha nye kwankwasị ọzọ na 2027 ka ahụ gbasara ha. Kwụsịnụ ịmanye esemokwu na-enweghị ebe ọ dị nakwa iro n'etiti Oti na Tinubu ka ọchịchị steeti Abịa kụsuru ndị APC ama ama na steeti Abịa bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Nigerian Tribune n'otu akwụkwọ akụkọ Nigerian Tribune ka anyị hụrụ akụkọ sere orejiele na INEC dịka a na-achọ ijeri naira 55 na ụmụ itoolu 55.9 billion ego amawapụtara maka ntụliaka elu afọ 2019 achọ ya. Ndị dibịa bekee akwụsịla mfanye aka n'ụkwụ ha kara ịmalite taa bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Nigerian Tribune na akwụkwọ akụkọ The Nation ka anyị hụrụ akụkọ sịrị eribeghị m ego aka azụ n'ọrụ a ka onye isi oche EFCC kwuru. Ụlọ ọrụ ndị uwe ojii ekwupụtala na Sinetọ Abo enweghị onye ọ kwasoro iko n'ike dịka eboro ya ebubo na June 2025 bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ The Nation n'otu akwụkwọ akụkọ The Nation ka anyị hụrụ akụkọ sịrị ụlọ nzukọ omeiwu steeti Rivers achọpụtala amụma ama iji ụlọ ikpe kwụsị atụmatụ nchụpụ n'oche ha chọrọ ịchụpụ Fubara dịka gọvanọ. Naanị Tinubu ga-achụnwụ n'ọrụ ọ bụghị ndị nkatọ ka Nwike kwuru bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Dosode n'otu akwụkwọ akụkọ Dosode ka anyị hụrụ akụkọ sịrị ogbugbu ndị Hausa gburu otu nwa okorobịa ha tọrọ n'Edo. Ndị ntorobịa steeti Edo awakpola ahịa ndị Hausa na-ere ewu na Ekpoma steeti Edo gbuo ọtụtụ ewu ma nye ndị Hausa ọsọ. Ọ dị mma otu o kwesịrị ịdị n'ọhụhụ eme na-agba nkịtị na-eche gọọmenti to intervene ịghọtala. Asị human beings o nwere akpasuo gị iwe asị mmadụ akpasuo gị iwe o nwere ka a ga-esi kpasuo gị iwe ọ dị mma dịka ka ahụ na-ewu ụlọ nzukọ omeiwu Rivers ekwuole na o nwere ndị na-achọ iweta espate motion ọkwa ya commotion espate commotion gịnị ka enwe ike kwụsị amụma ha ịchụpụ Fubara n'oche dịka gọvanọ. Anyị nụrụ last week mgbe ndị mmadụ nọ na-ekwu sị na Tinubu jikwe kpọọ ha. Tinubu jikwe sọmọ n'ọnwa ike to London. Tinubu jikwe you people should stop spreading fake news kwani. Onwe ihe dịka Tinubu summoned. Wike just left yesterday to Abuja. Ọ ga-arịchala the local government enwere na Rivers. Ọ ga-arịchala ala Abuja. Onwe ihe dịka Tinubu summoned. Nwekwa ihe dịka na Tinubu kpọrọ ndị House of Assembly asị stop this. No, ha rụọ ọrụ ha. Ha rụọ ọrụ ha. But at the end of the day Uche Chukwu ga-eme. Ọ ihe m believe at the end of the day Uche Chukwu ga-eme. Ọ dị ma 55.9 billion ego amawapụtara maka INEC iji arụ ọrụ na 2019 general election na-efu efu. Nobody can account for it. Enweghị ebe no record of 55.9 billion as in ihe furu n'ụwa 1 naira, as in ihe furu n'ụwa 2 kobo, ihe furu n'ụwa 2 shillings, or ihe furu n'ụwa 55.9 billion efu, no trace, no record, no nothing, no document, nothing to show. Na ega lekwa ebe ono, ma wega lekwa ebe ona no. Ega just uni ala fuo 55.9 billion. Ihu n'obodo abụ Nigeria. Ihu corruption no n'obodo a. Corruption no n'obodo ijule eligwe. God is confused in the kind of corruption in this country. Asika abogashima agencies, parastatus, small ụmụ ihe ndị no abogashiwa. Iga mad self na politicians self the assets. Iga mad that public servants wo do shi. Public servants, civil servants. Ego ha na-eri na agencies and parastatus. Otu ejigo chef, otu ashe were pen defu ego. Abogashiwa ihe nọ na ministries. Ge mara na politicians na-ezu obere ego. Odo ke ha na-ezu ke ha na-anya ukwu, mana ndị ka na-eji waya na-amị the money. Nigeria si ka ije ekwe. Ọ dị mma dịka ka ahụ na-ewu na ọchịchị steeti Abịa adọọla ndị dịka Ọjị Ụzọ Kalụ Tiodo Ọjị ha kere aha ha okezi ikpeazụ aka na ntị ha kwụsị ị na-eme ka a ga-asị na Oti na Tinubu na-enwe esemokwu. Na-enwe ihe dịka esemokwu n'etiti Oti na Tinubu. They should stop planting seed of enmity and seed of iro
n'etiti Tinubu na Oti. No one heard you to happen. You know, Oti is working. But even they went there, probably Oti is working more than they expected. They were thinking Oti get make her. Unfortunately, Oti disappointed Allah. Oti! Gani hune disappointing Ndi Igbo n'aha Jesus. Amen. Ademeba ka anyị na-apịkọta kpamkpam ihe omume anyị na akwụkwọ akụkọ bịara gị kpọmkwem na chi nọ nso ụba nọ nso nkwa. Chetakwa na nọ nso nkwa chụọ anyị ka na-ama ma anyị mara ma Facebook ọ ga-ebepere anyị nọ nso nkwa ọchụọ mana ebe a ka anyị na ugbu a udo dịrị unu.